Finally, the solution of Ndigbo in Lagos is here. As it starts right now, one of our brother don't come outside with ogbonge advice and solution to Ndigbo. Tell them may they remember home that Igbo have a lot of space where all of us go there, the journey, they do our thing. As Igbo man, if you no build your fatherland, na who go build that for you? Abeg, may you listen for wetin this our brother talk before we go jump enter inside another ogbonge news. They say the Abia State governor wey be Nna Alex Oti don tell the people wey dey do wuruwuru, wey wan do wuruwuru for Abia State election, say e no go work for them. Say make they go pay for their prison where they go dey if they try nonsense for inside Abia. Abeg, more na watch these full videos before we come back and continue. Stay tuned. Igbo ndị ọma nwe eme kene m ọnụ, asị m udo dịkwara ọnụ. Igbo nna m, Igbo ndị nne m, o nwere ihe ga-eme, asị na o nwere ihe mere ede ji be enwe, na awọ nọ n'ime mmiri na-achị iri ya, ọ na-eti mkpu, ndị mmadụ si na-egwu ka ọ na-agụ. Enenere m vidiyo nnenere nyaahụ, o nwere vidiyo mmadụ zitere m nyaahụ ebe ofu onye je were kamera sete ihe inu na-eme na Trade Fair Center. Ndị Igbo, ọ bụrụ na unu cheta, amaghị m ka ọ dị m oge nnenere ihe niile na-eme ebe ahụ, egwu ndị Igbo na-asụnye n'ime Trade Fair Center, wee na-ajụ onwe m ma anyị o chetakwara okwu Ojukwu gwara anyị in 2005. Ọ bụrụ na anyị chezọrọ okwu Ojukwu gwara anyị na 2005 oge anyị du ya bịa Trade Fair, anyị o chezọna na Oliver Dikoku gụrụ egwu si na onye bibe mmadụ anaghị akụ flawa. Ndị Igbo, ihe nji bịa taa wụ na ihe onye chọrọ iji ego ya mee, ya were mee. Ihe masịrị onye ọwụna ọ chọrọ ime, ya mee. Mana e nwere ebe ihe ga-emegide mmadụ, ajụọsị agba mbụ ọtọ n'ogwe, agba abụọ ọtọ n'ogwe, agba atọ ọtọ n'ogwe, ma apịrị ogwe akụ. Ndị Igbo, ihe nna ajụ anyị wụ ego niile anyị na-asụnye n'ime Trade Fair. Anyị hụrụ ihe unu na-arụ, fantastic, ihe ọma unu na-eme na obodo ọzọ, obodo na-achọghị ịhụ anyị ka anyị si efu ha. Obodo anyị were ihe ọma ndị Igbo ka esi mara anyị wee jee ka anyị niile, anyị chere anyị niile wee ofu, wee na-eme anyị ihe a na-eme anyị. Biko, o nwere ihe m chọrọ ịjụ unu, biko onye ọwụna ma, maka na amachakwaghị m ihe niile, ahụ nwatakịrị na-awa ahụ n'afọ. Biko, unu chetara onye nwe Trade Fair Complex ahụ unu na-arụ, unu jere zụọ tata, unu chetara? Ọ bụrụ na unu echetaghị, jekwenụ na Government Gazette jee nene onye nwe Trade Fair Center, ihe mere eji rụọ ebe ahụ, ihe na-emebu ebe ahụ tupu akpọrọ anyị, ahapụrụ ya ndị Igbo bata ebe ahụ kịta bukọrọ ya. Ọ bụrụ na unu amaghị, jee jụọ na ajụjụ onye nwe ebe ahụ. Ya wụkwana na unu anọrụgo na-eche na otu esi lesa unu ebe ahụ na unu nwe ya. Jee nenenu na the original Gazette, na the original town planning onye nwe ebe ahụ. Ndị Igbo, ihe nji bịa tata awụghụ ịma onye ọwụ na ikpe, maka na ihe masịrị onye ya were ego ya mee. Mana o nwere ihe nna achọ ịjụ unu tata, ma unu na-aghọta na anaghị arụzi unu kịta na be mmadụ with block and cement. O nwere ihe na-aza prefabricated houses ndị China na-arụ. Ọkwa unu nwa na-ejedo China, ọkwa unu nwa na-eme ihe niile, unu jee ebe ahụ unu azụ ahịa bunata n'obodo anyị bịa lee, anyị ji aba ka anyị si aba na-eme ọfụma. O doro unu anya kịta na agbagba wee ha asaa unu na-arụ na Trade Fair Center, na unu nwere ike China ahụ unu na-eje, unu agwa ha bịa meghee prefabricated industry n'ala Igbo. Ọ ga-awe ịchọ ịrụ warehouse, apụta onwe na the factory nọ n'ala Igbo, arụwe arụcha ya, ịbịa ebe ahụ ịgwa ha sị ha nekwa ụdị ihe ị chọrọ ka arụ ọrụ gị.
ha rụchaa ya ọ wụrụ sọsọ ana ka ị ga-azụ ịzụ ana itinye rọd niile ị kwesịrị itinye ebunite ụnọ akụ ọrụ gị ya kpakpakpa ọ ga-awa echi niile ọ na-ada kwarụpụọ ha emega anyị oge agha na-eme anyị akịta anyị ọ ga-amụtakwa ihe ahụrụ m nke ọ fụrụ aka na-arụ arụ oge agafego ndị Igbo biko unu ga na-eje na mba were blọk na simenti na-arụ ụnọ ebe ahụ especially agbagbu ụnọ a ụnọ na-arụ o nwere ụnọ mmadụ ga-arụ onwe ihe mere ịgbachiri onye ahụ nkịtị chịkọrọ ihe gị dị n'ime ụnọ pụọ bet ụnọ pụta ụnọ ọnwụ na mmadụ na-etinye 100 million 200 million 300 million ya ihe ha ahụhụ nwa obere ego onweghị onye ejighị akpata etufu abụọ ọgaranya ndị Igbo biko ọ bụrụ na ụnọ rụọ prefabricated houses a na-ekwu arụchaa ya Heathrow otu a ka esi rụọ Heathrow ị ga-ahụ na Enugu airport a na-arụ kịta ụfọdụ ya wee even Lagos airport extension ụfọdụ ya bụ prefabricated arụchaa ya ebuti ya ọwụrụ sọsọ ana ka ị zụrụ ọwụrụ foundation kpakpakpa ịrụchaa n'ihe a mbosi ọnwụ na-asị gị kwapụ ọkwa ịkpọtakwa engineers ha atọtuoru gị ya ibukọrọ ihe gị ọwụrụ na ala Igbo iburu ihe gị bata ịzụkwa ana itinye structure gị ihe a anyị na-etinye ego na ana mmadụ anyị na-enyi ego na ana mmadụ ndị Igbo biko nụnụ kedu oge ihe a ga-akwụsị Charlie Boys awa mumu never do kwụsị nụnụ biko nụnụ ihe a wee ego ụnọ anyị enweghị ike ịpụta mmadụ dịka m enweghị ike ịpụta si unu na ihe unu ga-eji ego unu mee mana ndị Igbo biko na-enụnụ mmiri na-ezo mmiri eruone ọ na-achọ izo mmiri eruone ọkwa ị hụrụ 2027 the very pregnant ọ dị ime ọ dị ahụhụ nwa obere ime ịjụọ onye Igbo ọwụna na-arụ ọrụ n'obodo oyibo ọkwa ịhụna ma Amerịka ọkwa ịhụna ma UK ịjụọ ndị Igbo na-arụ ezigbo ọrụ na UK na-arụ ụdị ọrụ unu ga-eji uche unu ghọta ụdị ọrụ na-ekwu ha ga-agwa unu na agwa nọ n'akịrịka maka na o nwere ndị na-afụ ihe na-eme na Naịjirịa a na-agwa ndị be ha nọ n'obodo ahụ ha kwado n'ihe ga-eme unu ne Naịjirịa tata ka ọ dị ọwụzikwe ka ọ dị mbụ so unu niile na-enyi ego na Trade Fair Center jisi na ike ọ ihe ọmakwa ego unu ka ọ mana a sị na mmiri na-ezo na mmiri na-eru ga-ezo ezo ọkwa ịhụ na ihe a ndị a bidoro ha enweghị ike ịkwụsị ya ọsọgodo onye nwanne ha nọ n'ọchịchị ya si ebe ahụ pụọ ọkwa ịhụrụ ihe a ndị a bidoro anụrụ m na ha agbanwo ọ ga-awụ ụnụ zụọ ana ụnụ na-azụ rụcha ihe ụnụ na-arụ o ruo 20 something years or 50 years ị bịa bidokwe n'isi again gbanwee ya anaghị enyezikwa ụnụ 99 years ndị Igbo tọọnụ ntị ụnụ geenụ ntị ihe anyị na-ekwu onye ọwụna kwesịrị ịmara ihe ọwụna ị chọrọ iji ego gị were ya mee mana ndị Igbo ụmụnne m biko nụnụ ọkwa ịhụ na ụjọ a unu niile na-etinye anyị n'ahụ apụtasị na ana Igbo adịghị safe na onye kwuru na ana Igbo adịghị safe onye medoro ana Igbo adịghị safe a na-ekwu onwego ihe dakwasịrị ndị Igbo n'ụwa a anyị enwebeghị ike ịpụta from it mmadụ gwagodunu ma ofu agha ha were ego anyị nye anyị sọsọ 20 pounds anyị niile nzukọ ụmụnna onye ọwụna nọkọ anyị mee ọfụma wee bunite obodo anyị na-aga ọfụma before the war ndị ọcha bịara kedu ihe ndị ọcha hapụrụ anyị ike aka anyị jee akwụkwọ mee ihe niile were apprentice wee na-eme ihe niile ma ahịa ndị Igbo biko nụnụ kpanụnụ nkata ka ụmụnne nnọtanụ n'ala Igbo ọkwa ịhụrụ sekuriti anaghị ekwu mmadụ nọrọ n'ala Igbo ebido mewe ihe anyị makwa na onwe anyị ga-emezi ala Igbo ọkwa ịhụrụ ihe ụnụ na-arụ sekuriti a unu na-ekwudo ọdịdị na Abia steeti ọdịdị na Enugu steeti ọkwa anaghị emeghe Enugu ihe naghị eme n'Enugu Chineke mere anyị ebere atị nke Hope ụzọ dị mma ọ dị ka otetego n'ụla ana m ha afụna
one or two things Hope Uzodimma bidoro na-eme. Ọ dị ka otetego n'ụla. Soludo anọrọgoro ebe ahụ na-akọ ọnụ ọ na-akọ. Mana ka hapụgodu. Mana ihe anyị na-ayọ unu gọvanọs anyị kpaanụ na nkata wite ndị a nwechara ego ka mmadụ ka esi ebunite n'ala Igbo. Unu ọ chọrọ ka mmiri ya na-erudu ma anyị. Ndị a na-arụ ihe na trade fair ọ gwụchakwa ka ọha m n'ọnụ. Jisi n'ike na-enyi na ego ka ego na-ana mmadụ. Mana cheta na ihe Oliver Dikwa kwuru na onye na-ebibe mmadụ anaghị akụ flawa. Cheta na ihe Ikemba Odumegwu Ojukwu, may his soul rest in peace, gwara ọnụ in 2005. Onye nwere ntị ya nụrụ, mana ịhụ na mmiri a ya mana anyị. My people, no be small thing o. When I don't see am as it talk am, abeg I want make you listen and share this video. Share this video because our people no dey hear at all. They say onye na-egwu mmiri and they see him back. Onye ha dey egwu mmiri. Na wetin we dey do for Lagos? Ala Igbo is the best place to be on this planet Earth. Na me and you go do am well. Nobody go do am for us. So begin to think home. Build your warehouses. Your warehouses. Your second plan. Home. Even though the business is not going, look for a place and put it there. Protect it. Abeg, let me bring this video. May una hear wetin the governor of Abia State, Alex Oti, the message wey he send APC people. You know say APC na dem be people wey dey do wuru well for election for inside Nigeria. So I go play the video, make you watch while we come back and continue. I've had some people around him say, oh, they must take over the state, they will write results. The only advice I have for them is that if they truly want to write results, they should write something else before that time. You know what it is? Their will. Because this is our state, nobody can intimidate us. But having said that, am I threatened? Absolutely no. Do I bother about that? Absolutely no. But I want us to maintain peace and decorum. Okay? Samson, I don't know if I've answered your question. Thank you very much. Don't forget to drop your own opinion for inside comment section, and don't forget to share this video. Very important.